asị ka kene asị nka nkene gị ebe nwa afọ Igbo nsị ka nsị gị ka ime ịdịkwa mma ụlọ abọkwara ụlọ eje enwere ihe eji mara ndị be anyị anyị na-ama mma anyị na-adị mma anyị na-enwe obi aṅụrị anyị adịghịkwa na-eme nzuzu anyị na-eme ihe ọkwụrụ ọ na-aga n'usoro a sị m ịbụrụ nwanne m ka unu bịa ka m kwuo okwu a n'Igbo ma nwoke ma nwaanyị ka ọ ga-abalụ nwoke balụ nwaanyị ka ihe m chọrọ ikwu achọrọ m ikwu ka esi anụzi nwaanyị na be anyị mgbasa bifo na ndị Igbo anyị enwere ada agbapụta na di kịta ndị Igbo bụ sozi na ndị isi ndị na-apụta na di ụmụ nwoke anyị bụ nọmba 1 people na-eme ihe ụmụ nwaanyị ji apụ na di onye na-ekwu ada arapụ aka mbụ eji agba ọrịa wee were nke nta gbaba ịgba anya ọya ekwe nwoke bịa bụrụ oche nọ naanị ka m gwa gị okwu ụmụ nwoke a na-eje obodo oyibo ijecha obodo oyibo nweta ego n'obodo oyibo anwe ego na ị na-eri n'ọnwa n'obodo oyibo mgbe ị ga-achọ inye nwunye gị ego gị nye 100,000 ka nkọlụ na anyịkọ iru mana ndị nọ n'obodo anyị Naijiria ha ka na-enete nwunye ha anya karịa ndị n'obodo oyibo mụ nwanne ebe a onye gị ga-enye m 350,000 ozugbo n'ọnwa iji wee ri nri ọ na-ezu ọ bụrụ na ị bụ nwaanyị na ịbụ nwoke bịa ka idenye ebe a ka anyị nụ eziokwu na ego ọbụla enyere nwaanyị bụ maneji ego ọbụla enyere nwaanyị ọ maneji mana ọ bụrụ na ị nọrọ obodo oyibo ị mara na nwaanyị aga na osikata nri ọ bụ na ose adịọzi ka ọ gbapụta bịa kpọọ gị na fon sị gị na ose adịọzi ị mara na ị nọrọ ebe a ị ga na-agbasi mbọ ike ka ị satisfai ya ka ime ihe ị kwesịrị ime na nwaanyị nwoke ọzọ na-alụ nwunye ya nwaanyị nwoke ọzọ nọ n'ilo na-alụ nwunye ya nwoke ahụ ọkwa na ewu dịka nwoke mbụrụ nwoke otu a ndị nwaanyị nwoke ọzọ abịa nalụ nwunye m ala na-apịa ajụjụ ọzọ m chọrọ ịjụ bụ ndị ahụ na-analụ mmadụ nwunye ya ọ nwaanyị ka ọ bụ ọkwa ụmụ nwoke bụ problem nwoke ụmụ nwoke niile na-aga n'iro kịta ndị ha na-achọzi na-agba ọyị bụzi ndị nụrụ di ma ụmụazị ma okenye ma onye ọbụla onye ha chọzi bụzi ndị nụrụ di ịfụzi ya nwunye mmadụ ijekwuru ada amazi na kọs dị ya onwe ọzọ chọrọ ịma maka kọs ijide nwunye gị na-anụ nwunye gị ọfụma ị bụrụkwanụ nwaanyị abụzi na ewu nwoke hapụrụ bịakwa ụgwọ isi ọ bụrụ na ọ dị-eme gị ọfụma na ịchọzi ịnụ mee ka ọ mara ebe o siri eme ọfụma ụfọdụ ụmụ nwoke ada amadị na ha mere nwunye fa ajụ ihe nwunye ha wee tagide onye ọzọ nwanne ya nwa ihe ọ bụ ihe ọma ọ na-agbali m obi ma nna anụ otu ndị be anyị si ebi ndụ inesịa ị ga-anọ otu ụfọdụ ụmụ ndị be anyị ga-eche kwọta ọgwụ mee di ha ọdọrushi di ya ga-anọ oburu nwoke ọzọ na-abata mgbe na-asị ka ọ bụrụ na iso na-akpa agwa ọnụ ọbụla nwere ụgwọ kama dịkwara ị ga-atakwa afụfụ ya ị bụkwarụ na nwoke na-eme jaga na marriage kwụsị ya ọ dị mma ị bụrụ nwoke na-apụ n'ilo ị na-eje n'ilo nata ụlọ onye ka ụlọ gị gbaba ọkụ ka ị mata na ụlọ na-agba ọkụ ụfọdụ ụmụ nwoke adịghị ama na ụlọ na-agba ọkụ dị ụtọ gị na uche ha nọ n'iro nata ihe na-emebi reti ụmụazị ụmụ nwaanyị anụchasịrị mkpọsị ụmụ 10 years ya n'aka gbadaba reti ha ji eje n'ilo reti ha ji esogharị ụmụ nwoke reti ha ji akpọ ụmụazị ọ karịrị akarị ọ na-eme anya mmiri ndị nke a n'obodo oyibo mgbe ijekọtara ụmụazị sị ka inye ha ndụmọdụ ịnụ na di ha dị ego a na-enye ha ọ dịrọ mma ma ofu biko shiarụnụ m post a ka ndị n'obodo oyibo ka a na-ekiri dis post ị bụrụ onye Igbo nọrọ obodo oyibo cheche ego ị na-enye nwunye gị ihe esi gị ike ke ka ndị nọ Naijiria ga-esi na-enye nwunye ha ego karịa ngị nwa ama na ị na-akwụ tax increase the money ọ na-eme nwaanyị na-apụ n'ilo ụmụ nwaanyị ụmụazị enwezi ndidi ha na-agbakalị help them